Bịanụ ka unu gee vidio oke mkpi na Asaba anụ nwala gburu Favour melụ gbastalụ Favour ji wee jee ṅụọ tụsasịa wee nwụọ wee na-eche opone etipụrụ ya nwa bebi virgin ya n'ike nọlụ na ya enyeghị ya ego. Oke mkpi na Asaba mekwa vidio na-atị Favour na ọ na-abịa ayọ ya enyemaka na ọ bụ nne ya ka ọ bụ nna ya na ọ chọọ ka o nyere ya aka si ọbịa ofichara ya ụnọ nọlụ na ya na-agwa ya na o nweghị ife o ya emenwu na o kwuo maka ya n'ihu akwụkwọ o tebọọ ya nya ife ọ kọrọ ka nke unu ya abịa nnọọ ka unu geru. Onye unu fụrụ Odogwu na Asaba sekpu na wee na-ayọ mgbaalụ bụ ejima Favour anụnwa maka na Favour na-akọwa na ọ bụ ejima nya ka Odogwu na Asaba nọzi na kọstọdi ndị uwe ojii na-ebezi anya m na ejima Favour gbagharịa na ọ maghị ụma na ndị be Favour gbagharịa. Ịma na ụfọdụ na-asị na nya bụ ife bụ kọntentị na o meghe eme nya ka m ji wee tinyere unu vidio anụnwa ebe ọ nọ na kọstọdi ndị uwe ojii na nya bụ ife emere eme na nke a bụrụzikwa kọntentị na Odogwu na Asaba na aka na-aba aghọkwa anyị otu aka na oyi ejezikwa n'ụlọ ikpe ka ekpe ya ikpe maka ndị aghọtaghị ife Favour na-ekwu. Favour na-akọwa n'ọdụ 20 years ma bụrụkwanụ nwata chọrọ ịgụ akwụkwọ nọọsụ kama na o nweghị ego mana ọ chọrọ ka ọ na-eme kọntentị n'ihu akwụkwọ ka ọ bụrụ kọntent kreatọ na ọ chọrọ onye ya amụgosie ya enyere ya aka ka esi epostu vidio ka esi eme vidio ka o wee na-enweta ego wee sọpọtụ onwe ya na akwụkwọ ọ chọrọ ego. Na-enwere onye na Abuja ọ kpọrọ wee sị ya na ya nyere ya aka na ọ chọrọ ide eme kọntentị. Onye ahụ wee gwa ya na bifo nyere ya aka na ọ ya ala ya ọchụ na ya bụ Favour ya abịa tinyere ya mkpu ọchụ ka ọ laa ya bifo nyere ya aka. Favour wee sị na ọ ma nje na ya aka bụ nwa bebi virgin na ọ bụrụ na onye ahụ si n'ọhụ ka ọ ghara ya ka o wee nyere ya aka na ya ma nje. O wee kpozie Odogwu na Asaba wee na-ayị ya na ya nyere ya aka ka o wee bido kọntentị nke ya na-enwegokwanụ onye ọ gwara ka o nyere ya aka. Onye ahụ si ya na ọ ya ala ya ọchụ ka o wee nyere ya aka kama na ya achọghị ije na ya aka bụ nwa bebi virgin na ọ bụrụ na ife ọ bụghị nwa bebi virgin nke a ga-ekwe na-ekwu na ya achọghị onye abụghị ọyị ya maọbụ onye aya anụ ya anụ itipi anya bụ nwa bebi virgin n'ike. Efulefu abụ Odogwu na Asaba da afọ ọnụ ka oke mkpi wee si Favour na ya ejekwana na nke onye ahụ na Abuja na nya nwa bụ Odogwu na Asaba na ọ ya enyere ya aka na ọ ya egosie ka o ya esi eme kọntentị na ife ọghụ bụ na ya bịazie na Asaba ka o nyere ya aka. Nwata nwaanyị a wee sị ya na o ji okwu ego moto o ya eji wee bịa na nke ya kama Odogwu na Asaba ya asị ya ka fa mee ife dịka vidio kọlụ ya weta foonu ya ka ọ gwa ya ka o ya esi mee nke a maọbụ Odogwu na Asaba o mee ife o sendịgharịa si ya na ya pịrị aka ebe a pịa aka ebe a nya ka ife ọ chọrọ ime witi atọ onye agha bịa na nke ya amụgosi ife ị chọrọ ihe enyenwuri ya aka. Digelu si ya na o jighị ego moto o tinyeri ego na akaụntụ Digelu wee bịa ọ kpọrọ Digelu jee na chọp ya front chọp ya si ya ka o jee gosi ya ebe nwa Digelu banye na moto. Ọ gwaghị ya nọọ ụlọ oriri na ọṅụṅụ ka obi ya eje ebe ọ ya agba ya iche na mmadụ bụ egwu. O burizie ya bata Digelu si ya ka ife ọ bịara ebe ime ọ si ya n'ebe a ka ọ na-ada ezu ike ka o zuchara ike na ọ na-anọ ebe a. Digelu wee sị na ọ nweghịkwa ife ọ chere n'obi ya maka ọma na ọ gwara Odogwu na Asaba na ọ ka bụ nwa bebi virgin and na ya nekwa ọnọdụ ya ndị ọ chọgoro ka fa nyere ya aka ifefa gwara ya and na ya nwa bụ Odogwu na Asaba kwere ya nkwa na ọ ya emekwana ya bụ ife n'ọkwọ ka abatazie n'emu na ebe a bifo mara ife na-eme. Odogwu na Asaba jide ya n'aka metụrụ ya aka n'ahụ obinie si ya mba na ọ ya eme ọ dọkasịrị ya akwa kwuchie ya ọnụ ekwu akwa aka ọ mado ya isi n'enu akwa si n'azụ dọọ ya akwa ya chịkọnye ya aka kwuchie ya aka n'ọnụ si n'azụ fonye ya amụ ịkwakam. Digelu na-aha n'ọnwa na o nweghị onye bịa zọ ya n'ọkwa ya ka ọkwa gborichara ya nwatakịrị mmadụ erituo ọbara ebe niile na Odogwu na Asaba emeta dụrụri ya ebere si ọ nọrụkwa ebe a na-asị ya nọ ntu a ka ọtụ nwa bebi virgin si atọ na ya ala ikekwa ịlakwa onye ọzọ bụkwa nwa bebi virgin na ya ala n'ụhọ ndị bụ nwa bebi virgin na ọ bụrụkwa ntu a ka o si atọ na ọ ya etestekwa ya. Digelu si ọ nọrụ na-eni ya si ọ dịka mmadụ a ka onye a bụ ekwu aka Digelu si na ọ maghị ife o nyere ya ebe ọ na-ebe akwa ọ lahụ dama isi ọdụ ka o nyere ya ọgwụ. Digelu lahụ maazị ife na-eme. Odogwu na Asaba tiwarịwakwa ya bọwarịwakwa ya ọṅụgonu mangeni kpụla ntachi ọ bụrụzie nwa mmadụ ka o ya eji wee testi ọgwụ. Digelu eteta ahụ ya afọ o jee osi Odogwu na Asaba na ọkwụna nke a ya na ọ ya anakwụ na-achọkwa ka ọ bọwarịkwa ya Digelu si mba n'ọkwụ ya ka a na-ekwuzi. Odogwu na Asaba wee ti ka onye ya ego moto o ya eji wee na were 8,000 wee nye nwatakịrị si mkpa nwa na ọbịa ka egboghọrie ego dị ya mkpa ọbịa ka o mee kọntentị weta enyechi ya ọhụ ya ntị gborisi. Odogwu na Asaba nọrọ n'ihu ya mee kọrị si onye nwanya mere nwata nwaanyị a POS 50,000
the girl sị ka ọ fụnụ ya na akaụntụ ya bifo nawa. Odogwu Asaba tia na ọya afịa ka o yeriwe nwatakịrị a na ruo ọfụghị ego ya eji wee jụ n'ọgwụ n'ọhụ Odogwu Asaba nyawasịrị ya ọfụghị ego. O nwere onye ọya abụ okpozi Odogwu Asaba ọ na-akọgheri ọkpọọ ya ọ na-akọ kontude kontumoro nke nwaanyị na-ebezi akwa. Odogwu Asaba emeri ya vidio inform of na ọ na-echi ya echichi na o nweghị ife ọ ya eme na ọ karịrị anya atịrịtị na ọ karịrị ya na onye anwụ ọ dịka nke nwaanyị ati na osekwuru ya mgbarị ọtọ ya unu a na-afụkwa na o tere ya ma mgbarị ọtọ ya nọrọ na ya nyekwu ya ọgwụ. Kedu ụdị ka ajọ obi dị ife a? Ịchọghị inyere mmadụ aka isi a na ịchọghị inyere ya nya abịa na ide afọ onu ka oke mgbi. Ọ bụrụ onye ọzọ mere ife akịta anụ nwe ịpụta n'ihu akwụkwọ na-alawasị ile na-anyaghasị ọnụ onye ma mmadụ one imegoro ụdị ife anụ nwa ifom of na ịchọrọ inyere fe aka na ịchọrọ ihe opufa ọ ife aka unu ji emebisi ụmụazị ma ndị chọrọ art film ma ndị chọrọ ime kọntentị ma ndị chọrọ enyemaka na ụdị dị iche iche fabia. Ọ bụrụ ụmụ nwaanyị onye nwaanyị ibie ọdọsa ya ọhụ ọ bụrụzie nwaanyị amụrọba ma ọkụkụ mba ọ bụrụ nwoke ọdọsa nke nwa ike ọ bụrụzie nwoke ọkpọntu nne na nna mụtara nwa fa adịkwa ahụ mma wee jee ịyọ ife ochi ya tazie ọ na-emezi ka Bobrisky ọ bụrụ ife unu na-eme ụfọdụ idine ma ofe enyemaka Chineke ya abụghị ike. Nke anụnwa o yi eji edo ụfọdụ aka na ntị ma nwoke ma nwaanyị mmadụ si ogobịa ijezikwa na nwekwa ike onye na-aya enyemaka ịka ya mma hapụchakwa na ife unu na-afụ n'ihu akwụkwọ ma mụnwa ma anụ nọọ ife niile abụzi iwe efevo. O wee mee vidio wee sị na ọtata bụ mbọsị ikpeazụ a ya afụ ya n'ụwa na ndị mmadụ ga-eche anya bụ vidio wee jegoro tụsasịa wee nwụọ. Ndị be efevofa wee jee n'ụkpọ ndị uwe ojii ejezie kpụrụ n'oke mkpi na Asaba o jee n'ụlọ ikpenụ bifo pụta aji amụ ya acha white o ruzie ebe a ka mmarụkwa ebe ọ ya afụ nwa bebi vejin ọ ya afọ nya amụ afọ ọnụ ya dịka oke mkpi achakwuo white aja anya ya ajị abụ ya ebe niile a na-enwu gbaa azụ isi ya dịka isi siti baskụl ọkwọchakwuo ọfụma ọ pụtazie na-ebe anya m. You beg a man money, you call a man, give am billing. The man ask you to come. And you started shouting, man, must I come and see you? Must I come to your place before you help me? That man no be your papa. That man no be your brother. That man no be your cousin. Now, you give am billing, you don't agree to pay, say come. When you still come, now the man go still spend money. Give you food, give you transport, going and coming back because you are a liability, you no get anything. As you won't go, you go still fair you that money where you beg him, even give you more. And the only crime where that man commit now, asking you to come. I don't understand. Why? I don't understand how some women they think. Me, where you beg money, do you know me before? Do you know how I suffer get the money? Okay. I beg you for money, invite me, make I come. Use me the way you want. Credit me if I dey go. Give me food. Allow me sleep for where AC dey. If you know say you no go see man, no tell am, no beg am anything. Because that man no own you. Unless he dey come clean my house. Do you understand what I'm saying? Unless you dey come clean my house. Or you do work for me, I pay you. You guys should stop this entitlement mentality. All men are the same, all men are the same. What is our offense? We didn't do anything. Now you first come in, begin ask for money. You want to eat for free. You don't want work before you eat. That thing no be even work self. What is work inside? Now me go still stress myself. Now me go still spend my money.